Igbo bụ Igbo, ndewonu. Anyị abịakwala iwetara unu ihe omume anyị ka kpọrọ ilu Igbo na peji anyị wụ Sugar Family TV. Na nke ụbọchị taa bụ 15th December 2023. Tupu anyị aga n'iru, aha m bụ Maazị Sugarman, onye mụ na ya nọkwa n'oge niile dịka anyị si eme ya bụ lọlọ m Roberta. Lọlọ, ngwa kelee ndị Igbo. Igbo ndị ọma, daalụnụ. Igbo ndị ọma, daalụnụ. I mere nke ọma. Ilu anyị na-ewetara unu n'ụbọchị taa bụ ilu nke na-asị: onweghị ka ewu tara ahụ ga-esi mee abụba n'ụbọchị ahịa Nkwọ. Onweghị ka ewu tara ahụ ga-esi mee abụba n'ụbọchị ahịa Nkwọ. Lolo. Oh my gosh. No, don't be afraid. You know, don't be you frightened. don't spare me. You just throw me into the big long. Okay, let's take it. Jeje, okay? Okay. Onweghị ka ewu tara ahụ ga-esi mee abụba n'ụbọchị ahịa Nkwọ. Onweghị ka ewu tara ahụ ga-esi mee abụba n'ụbọchị ahịa Nkwọ. Translation: a lean goat cannot be fattened on the market day. A lean goat cannot be fattened on the market day. This Igbo proverb simply means that no matter what good things you are looking for, it takes time. Whatever you want to achieve in this life, it takes time. Success is not achieved overnight. You cannot rush things if you want good results. Like I said, success do not come overnight. It takes time. So whatever you are trying to achieve in life, you have to put in time, dedication. Ya mere ndị Igbo ji sị, onweghị ka ewu tara ahụ ga-esi mee abụba n'ụbọchị ahịa Nkwọ. A lean goat cannot be fattened on a market day. You want to try again? Well, I just want to say this. Okay. This is what kind of it reminds me of. It's like, you know, when you want to either lose weight or else build muscle, stuff like that, that it doesn't happen overnight, right? Exactly. You have to dedicate yourself, like to either building muscle or else losing weight. Exactly. Right? And then you got to start somewhere. Exactly. You're right. Nke a bụ eziokwu. Ngwanụ ka emesịanụ. Unu emela ndị nọrọ anyị n'ụbọchị nke taa. Anyị sị onye ahụrụ taa ka ahụkwa ya echi.